Executive Chairman Awka North bụ Dr. Tangod Anago ekwugo na ya ga-agbanwe ọnọdụ ebemndụ ndị mpaghara ahụ dịka ụzọ ọ ga-esi wee nye ha ekele maka agaraga vootu ha tụrụ ya o ji wee tụrụ ugo mmeri na mmemme nhọpụta nke kansụl ime obodo dị iche iche nwere na Anambra steeti. Dr. Anago kwupụtara nke anụ na mmemme nnabata anabatara ya oge educhara ya n'iyi ọrụ dịka Mayor Awka North ya na ndị isi oche kansụl ime obodo ndị ọzọ na steeti a bụ nke gọvanọ Chukwuma Soludo duru ha n'iyi ọrụ n'obi gọọmenti dị n'Awka. Emmanuel Okonkwo wetara anyị akụkọ. Ya bụ onye Mayor Awka North kenere nnọọ ndị okpuru ọchịchị ahụ maka ikwenye n'ebe ọ nọ ma tụọrọ ya vootu n'igwe ma kwee nkwa na ọ ga-agbanyesi ike ịchị ha nke ọma ma mee ka Awka North bụrụ ọkacha ibe n'akụkụ niile. Ụfọdụ n'ime ndị eji okwu ha agba izu na ya bụ okpuru ọchịchị ndị gụnyere onye isi Awka n'Awka North bụ Chief Lawrence Onwuzuka, onye ji ọkwa President General nke Achala Improvement Union bụ Comrade Nnamdi Ikwunne, onye ji ọkwa President General nke Mgbakwu Development Union bụ Maazị Basil Chukwu, onye ji ọkwa Kanselọ nke Mgbakwu Ward bụ Comrade Innocent Ikegbunam, gosipụtara nnọọ olileanya ha nwere na Dọkịnta Anago ga-alụ ọrụ karịa ka ọ lụrụ n'oge ọ bụbu onye ji ọkwa Transition Committee Chairman nke okpuru ọchịchị kansụl Awka North. Oge ugbu a enyeziri ya ọkwa dịka Executive Chairman nke mpaghara ahụ. Ndị okpuru kansụl ahụ gụziri nnọọ egwu otito na egwu nkwanye ugwu wee nye ya bụ onye nyere Mayor Awka North ọhụụ bụ Dọkịnta Anago site na Mgbakwu nke dị n'okpuru kansụl Awka North. Abụ m Emmanuel Okonkwo.